Ifere mvonya mu fisiri. Ifere mvonya mu fisiri. Ewu na na-echikwu na ya sị na bụ na ego n'oji. Mvonya mu fisiri bụ maọgụ ndị ya abịa echile ya sị m happy independence. Nweta ego mgbe ị nwara anwa rute mgbe m nọ n'ịna asị m happy independence nwere mvọ na ha nọ liawa gị enya mmadụ were dụwa gị enya independence nne gị na nna gị ịnọ n'ọkụ mmụọ n'olulu ọnwụ asị happy independence onye akpọrọ ga na-eme independence slavery independence na-abịa emechi m ntị maga ire ra rute eme m nọ nliawa gị enya kọntrị niile ga-agba ọkụ mgbe elichili isi na ọ bụ gharaghara wuruwuru mkpọta karịa ma gị nwere mmadụ abịa asị m green and white ajụ atụ na-ego asị m independence sịrị gị bụ ga-asịrị gị ịnwa mana nwere na ha n'ọdụ dụkpọ gị ekpere nya era independence liawa gị akantị